ndị be anyị geenụ ntị nke ọma maka ọkwa dị ezigbo oke mkpa. Igbo Unification Movement na mmekọta ndị na-asụ Igbo Social Cultural Organization na-akpọ gị oku gị bụ maazị nwunye chifu dọkịnta prọfesọ onye ọbụla bụ onye Igbo ka ọ bịa nọnyere anyị n'ọgbakọ Igbo Zara Igbo ọrụ na ndịda. Isiokwu ya bụ Igbo bụ ofu, Igbo bụ otu. Ụbọchị ọ ga-adị mee bụ ụbọchị Fraịde mkpụrụ ụbọchị 29 ruo Satọde ụbọchị 30 nke ọnwa Ọgọst a. Ya bụ Friday 29 to Saturday 30th August 2025. Ya bụ mmemme ga na-ebido na elekere 10 nke ụtụtụ kwa ụbọchị. Ebe ọ ga-adị mee bụ na Jesda Hotel and Suites Okpanamu, Delta State. Bịa keta oke n'ihe omume a nke ga-abụ ọpụrụiche. Igbo bụ ofu, Igbo bụ otu. Maka ajụjụ na ihe ndị ọzọ kpọọ akara bụ 08033466658 maọbụ 08039444603 maọbụkwa 07035623645. onye bịara aka n'ọkwa bụ Kingsley O Kanebi, coordinator. Bịa sonyere anyị n'ọgbakọ a nke ga-abụ ọpụrụiche.